Sina wala kana sana onye jiji kana konye jinani okonu geku đã nói con đến trên cây mà cái đối này là do nhau một ăn buồn chơi chứ Akwadibu na nyamja oso Ibulilanya mungwemne mweko lilanya Ojijiji dema wani wanyere ya gerio Biko wanyenu mukamrie Iyeri ama bebia Iyeri ama bebia Iyeri ama bebia Iyeri ama bebia
Ahora
chief. Rest in peace. Let's go, man. You took care of me. You fed me. Francis 72. See why I'm not 66. They want the Anna. I'm not going to on the side of back and do moon making. By the way, I see you. Nakudolu, all the other is great, given that we buy on it. Look at the way we get our bush and go like that. Bob Mula. I may be back. I see the giant corner. Amen. Nakudolu, I will be good making negotiation, do a bujan. The Bobby, the Bobujan, the Bujan, the Omona de Bujan. A bad legacy. I buy it with Aqua, I think it's young comma. Not fun now. Not able to laugh. I got you. I'm going to get a white case. I can't manage you tell us so I'm getting all the people in order and goes more for years. I'm going to the garage. Yes, I'm ready. Yes, I'm ready. Not able to laugh. I got you. I'm checking a white case and your name. I can't manage you tell us so I'm getting all the people in order and goes more for years. Nne kwena ka ikwena lanye mazota na jifane. Kenenge mari jifana klasi seba nyaruki. Ede ngomle tiki nne. Ode azungozuma kwa Maria ide asone nke chukwu yobala ibunde njai yo keta na manionwane. Kenenge mari jifana klasi seba nyaruki. Ede ngomle tiki nne. Maria ide asone nke chukwu yobala ibunde njai yo keta na manionwane. Kenenge mari jifana klasi seba nyaruki. Maria ide asone nke chukwu yobala ibunde njai yo keta na manionwane. Kenenge mari jifana klasi seba nyaruki. Maria ide asone nke chukwu yobala ibunde njai yo keta na manionwane. Maria ide asone nke chukwu yobala ibunde njai Maria ide asone nke chukwu yobala ibunde njai yo keta na manionwane.
na-akụdoro ọrụ ndị Igbo dịka ejibere dị ndị gị na-atụ n'ọgbọ na Igbo ya masị gị nke ọma ndị obodo ala ebe a na-anụ nwanne gị nwaanyị ọ bụ ụmụnne ya wee bịa ka a bụrụ ga wọsịa jije nke ọma lakụdoro ọ ndị be bụ nwoke ebe nwa nwoke na-alụ nwaanyị na-ama ebe ibe anyị ọzụzụ ebe nwoke na-alụ nwaanyị ebe nwa chineke ose ndị be adọla ndị nwunye nwa na ikpuru agwa kasị gị jiri nke ọma ọnụ mmadụ isi nwa ndị ego ndị kwasị kwado na Igbo ahụ adịghị ji anyị nke ọma bịa butere ụmụ niile ndị a na-adọgbu ndị na-adọgbu onwe ha n'ọrụ na ndị kọbara ibu dị ahụ mmụọ na-eme ka ozugbo ike onye nwe anyị Jesu Kristi bụ nna nke ebere niile na Chineke nke na-enye nkasi obi niile n'ihi na ọ bụ Chineke nke na-akasị anyị obi na mkpagbu anyị ka anyị wee nwee ike site na nkasi obi ahụ nwere anyị kasị ndị ọzọ nọ n'ime mkpagbu obi ihe anyị ga-aza onye nwe anyị chetakwa m n'ala eze gị azịza n'ime egwu mmiri ka m si akpọkụ gị biko sebụrụ ma nụrụ arịrịọ m ka m gbuo akwa m ruo oge ntị azịza ọ bụrụ na etinyewe ajọ omume anyị niile onye nwe anyị onye ga-adịrị cheta na mgbaghara dị n'aka ka e wee tụọ gị egwu azịza ana m eche onye nwe anyị mkpụrụ obi m na-atụ anya ya echebere n'okwu ya niile azịza mkpụrụ obi m na-atụ anya osebụrụ ụwa karịa otu ndị nche abalị si atụ anya o Izrel chere osebụrụ ụwa n'ihi n'aka ya ka ebere dị ọgụ na ọ bụ ya ga-agbapụta Izrel na mmehie ya niile azịza onye nwe anyị nọ n'ihu anyị wee arịrịọ onye nwe anyị gụrụ ekpere anyị ma mekwara nwa odibo gị Emmanuel Mbaka ekpere onye isi n'ụwa nke abụọ nabata ya n'otu ndị nsọ gị n'ala eze ibu si bido nna onye nkasi obi niile na nnukwu ịhụnanya na-enweghị atụ na ebere gị n'ebe anyị nọ ị na-eme ọchịchịrị nke ọrụ ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ biko bịa tasie ndị nke gị n'obi obi na ekwere anyị aka n'ụzọ nke ndụ ka anyị were nchekwuru wee zute Kristi nwa gị onye dị ndụ na-achị ebighị ebi na mkpụrụ obi Chief Emmanuel Mbaka na mkpụrụ obi
ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Tata ụbọchị Fraịde bụ ụbọchị 17 nke ọnwa nke Ọktoba 2025, izuụka nke 28 n'oge na-adịghị eme mgbọbara n'afọ nke atọ nke ụka. Anyị ji okwukwe, anyị ji ume anyị wee gbakọọ n'ihu Chineke ka anyị were aja n'isi aja so wee dalụ mkpụrụ obi papa anyị, nnukwu nna anyị, di anyị, nwanne anyị nwoke, ọgọ anyị, ofu onye n'ime anyị, Emmanuel Ọba Jamasi, ikele Chukwu maka onyinye nke ndụ ya, ikele Chukwu maka ndụ obi. Ọba Jamasi, ikele Chukwu maka ebere ya na ịdị mma ya n'isi ya ogologo ndụ ya niile. Ọba Jamasi, ịyọsị Chukwu mgbaghara n'isi ya ka o meele ya ebere n'ikpe ọ ga-ekpe ya, gbaghara ya ma nabata ya na n'ezi ya. Anyị jikwa ofu Ajamasi a echeta ụmụ ya na Ajamasi a weta amara nkasi obi ya. N'ofe aka afọ anyị na-echetakwazi anyị niile gbakọrọ ọnụ n'ebe anụ na-achụ Ajamasi a niile. Anyị ji Ajamasi a yọọ Chukwu nke mbụ mgbaghara nke njọ, nke ịbụọ amara izere njọ na ime mmụọ, nke ịtọ amara ibi n'ịfụnanya nke Chineke. Ka ọnwụ nna anyị chetara anyị na-enwere ebe a na-eje, na ebe aka a na-eje ọkaiwu onye ji elu gwa anyị otu ọ dị ma belụsọ Jesu Kristi onye gwara anyị si anyị yes na alụgoro m ụlọ ebe kasị mma, mana ị ga-agba mbọ ka i yiri akwa agbamakwụkwọ ụbọchị afọ ka i wee nwee ike ibe akwa agbamakwụkwọ afọ a na-eyi with many colors ya bụ ife afọ a gwara anyị na Matthew chapter 5 verse 3 to 12. Kwa na yo Chukwu na Ajamasi ka onye anyị amara ka akwa nke anyị ga-eyi ụbọchị afọ nwee colors ndị a niile ka anyị wee soro ndị a ga-asị bata na eze ha kwadoro n'ụlọ ebibido nke ụwa. Donata isi ka itinye n'obi gị anyị ndị ọzọ. Iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia ka anyị yọọ Chukwu mgbaghara maka njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile na ụmụnne m, emeghela m nke ukwuu site n'echiche, okwu na omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na m ga-eme site na mmehie m nke kasị ukwuu, n'aka njehie ọgbarịa dị ngọzi mejimọkụ na ndị ọma na ndị nsọ niile na ụnụ ụmụnne m ka unu yọbara m osedịrị ụwa Chukwu anyị arịọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga-aduru anyị na ndụ ebighị ebi. Amen. Ka anyị rịọ arịrịọ. Anyị ọ dịrị gị igosi ebere na mgbaghara mmehie. Anyị ji obi umeala na-arịọ maka mkpụrụ obi nwaodibo gị Chief Emmanuel Mbaka, onye isi n'ụwa nke akpọrọ. Ahapụkwana ya n'aka onye iro, echefukwana ya ebebe, ma tie iwu ka ndị mmụọ ozi gị nara ya dubata ya n'ụlọ anyị nke dị na Paradaịs. Ebe ọ tụkwasara nchekwube ya niile na gị, biko ekwena ka ọ mata ụfụ nke ọkụ mmụọ, ma kpọbata ya n'aṅụrị nke ga-ebi ebi n'eluigwe. Anyị hụrụ nke a site na ọdịnihu nwere anyị Jesu Kristi nwa gị,
onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Daniel. At that time, Michael will stand up, the great prince who mounts guard over your people. There is going to be a time. There's going to be a time of great distress, unparalleled since nations first came into existence. When the time comes, your own people will be spared, all those whose names are found written in the book, some of those who lie sleeping in the dust of the earth. Many will awake, some to everlasting life, some to shame and everlasting disgrace. The learned will shine as bright as the vault of heaven, and those who have instructed many in virtue as bright as stars for all eternity. The word of the Lord. N'ihi na ndị mmụọ nke Chineke na-edubu ụmụ Chineke, mmụọ nke unu natara abụghị mmụọ nke ịbụ ohu, nke ga-eme ka unu laghachi n'ịtụ egwu. Mmụọ nke unu natara bụ mmụọ nke ụmụ Chineke, nke na-eme ka unu tikue Chineke si, Abba, Ezinna. Mmụọ nsọ ahụ n'onwe ya sokwa mmụọ anyị na-agba àmà na anyị bụ ụmụ Chineke. Anyị sokwa na ndị ha na Kristi ga-eketa alaeze ya, ọ bụrụ na anyị ga-esokwa ya keta oke otito ya. Okwu nke Osebruwa. Anyị nọnyere unu. Onyekwara mmụọ gị. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Matiu dere. Oziọma nke Matiu isi nke 11 bido na amaokwu nke 25 ruo na nke 30. Jesu ji oke olu kpee ekpere sị,
Ekele dịrị gị nna onye nwe igwe na ala, n'ihi na izobere ndị oke amamihe eziokwu ahụ ma kpughere ya ụmụntakịrị. Nna, ọ sọrọ gị ụsọ ime ya n'ụzọ dị otu a. Nna m enyefeela m ihe niile n'aka. Enweghị onye maara ọkpara ahụ ma ọ bụghị nna ya. Enweghịkwa onye maara nna karịa ọkpara ahụ, na ndị ọkpara ahụ chọrọ igosi nna ya. Bịakwutenụ m unu niile ndị ike gwụrụ ibu eboro unu. Aga m enyekwa unu ezumike. Ozi ọma nke Oseblo. Ka anyị si n'ozi ọma nke a nata mgbaalụ nke njọ. Maka inwere onwe nke ụmụ Chineke. Praise the Lord. Anyị nọ na-eche na-asụ ude. Na-asụ ude. Catechist. Ka dị. Daalụ. And yes. Anyị nọ na-eche na-asụ ude. Ude anyị na-asụ. Ude gịnị? Ude alịlị. Ude afụfụ. Ife isi ike. Na-eche inwere onwe nke ụmụ Chineke. Inwere onwe na gịnị? Inwere onwe na afụfụ. Inwere onwe na alịlị. Inwere onwe na ife isi ike. Inwere onwe na njọ. Death, ọnwụ, the greatest inwere onwe, that freedom from ife oziọma na-agwa anyị, oziọma matụrụ sị, freedom from ibu niile eboro unu, ibu dị arụ, ibu nke ezinụlọ, ibu nke amaghị enweghị ego, ibu nke ọya, ibu nke njọ. Asị na eri amụrụ anyị ka anyị na-asụ ude na-eche inwere onwe nke Chineke n'ime amara Chukwu. Ya bụ tata nna anyị na-akpọkwukwa anyị, na-ayọ anyị ka anyị nebanye anya na ndụ anyị, ka anyị na-enye anya otu anyị si anagide ibu Jesu Kristi bụrụ anyị. Jesu tata si, bịakwutenụ m ndị niile buru ibu dị arọ, ndị na-asụ ude, aga m eme ka ibu afọ dị mfe. Aga m ebenata ya. Mma ebupụrụ ewu kpamkpam, mma ewepụ ya kpamkpam. Mana m na-eme ọ dị mfe. Kere ka m ga-esi mee ọ dị mfe? M ga-eweta amara onye nwere ka o juo afọ. Mma eweta afọ ojuju na onye ọbụla ị nwere. Mma eweta ndidi ịya aka ibinye. Mma eweta ntachido n'ife isi ike. Mma eweta ndidi n'oge nnaga. Mmeweta amamife ebe amamife na-adịrị. Na-ekwu eziokwu na ụmụnna, na-ekwu eziokwu n'otu ọgbọ, na-ekwu eziokwu na community, na meeting village. Kwuru n'eziokwu. Asị dị na ị nwere ego ma nwee Chukwu, nwee integrity of life. Tijiri ya mala gị. Tijiri ya mala gị. Nye bụrụ ofe ife anyị ekwu eji mara gị na njedebe ndụ gị. Onye kwụ ọtọ n'omume dị ọcha n'obi ga-arịgo ugwu nke dị nwenu. Ndị okenye, onye nwụrụ n'uwe okenye, ya ka m ji ekwu okwu ndị okenye ebe. Ndị okenye ma nwoke dị anụ, ndị okenye ma nwaanyị dị anụ. Onye ọnwụla lụrụ 40 years abụkwụkwọ okenye, ọ gbagowezie. Ndị 30 ka ndị aka aka bụcha ụmụ fecha fecha. Obogo nwoke ndị 30 nụsiri dị n'ọnwa anyị. Oh yes. Nwere ụmụnne ụmụ nwaanyị dị 20, 25 ọnụsigo onwu di. Ndị okenye ka anyị na-agwa okwu sị, kwuru n'eziokwu ka okwu gị bụrụ na amen. Ịdajọrịsịna ma ọ gbachi nkịtị mitin itosiri iji ekwu eziokwu ịma nje mitin ahụ. A na-eje mitin si asị na ara na onwe ebe ị na-eje na ị nwere ndị ọgọ ọ na-enye gị nsogbu, mana nwere ndị ọgọ ọ na-enye gị nsogbu. Nọọ ike ikwu eziokwu adịrọ. Ị na-eze eme nsị na ịbụla ajọ mmadụ. Stop avoiding izezi na mmadụ ụmụ Chineke.
kwuru n'eziokwu ndụ epeka ụbọchị ị nwụrụ ka enwee ife anyị ji mara ka akwụkwọ eziokwu ndị afọ ị na-eze ị na-eme ilu famara na ị na-ekwu eziokwu ụbọchị fanye niile ife eziokwu abịa consult him. Oh yes, he was sick for a long time. I want to use this opportunity also to thank Matakele, that small girl in the Italian Chezugo Mafia. She's no longer here. Chimoanya, she was an exceptional girl. She was an exceptional girl. Tata Ineni Papa, it's important we remember that young girl. Netonote Papani, Tiyekuru Papani, more years, Nandria. She was meticulous. Anya Luriana, she was careful. Ndibembaka, she was a treasure. Nebe Ladadam. So Nebu Hanakamata Fanani, and make sure you take good care of her. Because she dedicated herself. Maka Adema Kepapu, Kenan. Kamblobi, Chief Emmanuel Mbaka, Kamblobi Dinakwala Galaga. Kamblobi has the Kanduka. Abela Kendukwala. Kari bere kari wero okwukwe na nchekwube rịọ Chineke nna anyị onye kulitere nwa anyị bụ Jesu Kristi n'ọnwụ ka onye ya ndụ ka onye ndị dị ndụ nkasi obi mee ka ndị nwụrụ anwụ nweta ezumike ebe ebe. Ọ natara gracia nke mmiri Chukwu ka o soro kwanata ụgwọ dịrị ya n'uju na aṅụrị nke ndụ ebe n'ihu Chineke. Nke njọ ebe anyị ji ịhụnanya na obi mmetụta na-echeta ndụ na nhapụ nke nwanne anyị na papa anyị Emmanuel Mbaka ka anyị na-echeta ya na ekpere mgbe niile na-arịọ Chineke onye ebere ka ọ gbaghara ya njọ ya niile. Maka ndị na-eru uju ka ha ghara iche echiche maka ọchịchịrị nke ọnwụ kama ka ha na-eche maka ihe nke mbulite n'ọnwụ na-akasi onwe ha obi na nchekwube nke n'otu ụbọchị ha ga-ezute nna anyị na nwanne ha ọzọ. Ịtụsanya mmehie ya mere ya ebere were obi ebere gị wee kpee ya ikpe. Maka ngọzi nke ọnwa aṅụrị ka ezigbo mkpụrụ nke okwukwe nwanne anyị nna anyị kọrọ anyị nọnyere anyị mgbe niile ka anyị kwudosie ike n'okwukwe nke ọ hapụrụ anyị. Maka ndị niile nọ n'ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche ka Jesu Kristo onye jupụtara n'afọ ọma n'ebe ndị ọrịa na-gosi ha n'ebe ndị ọrịa nọ gosi ha ọṅụ n'ime Kristo. Maka ndị niile hapụgoro ụwa nke a ka di nwanne anyị Jesu Kristi onye nzọpụta na onye ebere nye ha ntọhapụ na njọ ha niile. Ọ kasị mama anyị nwụrụ anwụ Mrs. Mbaka nwunye ya na papa anyị Mr. Emmanuel onye ebere nye ha ntọhapụ na njọ ha niile bịa nabata ha n'ala eze nke udo na otito ya. Chineke anyị onye okike na onye nzọpụta gee ntị nụrụ ekpere anyị ma zọpụta nwa odibo gị
Emmanuel Mbaka n'ahụhụ ya ma nyazie anyị ihe na mgbaghara nke njọ n'oge niile nke ndụ anyị. Ayọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị nye Chukwu ọ bụ ya na-atọ Chukwu onyinye siri n'ezi obi gị pụta mgbe obi gị dị ọcha bụrụ ya bịa n'ihu Chineke. Ezie dị nwa n'okpuru isi iyi nke adịmasị ọbụla. Ya mere anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ikukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi. Onye mgbe o kwetara ka erunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nye ya ume azụ ya na-asị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ume azụ ya na-asị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga, na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe, anyị na-ekwusa ọnwụ gị, na-ekwupụtakwa mbilite n'ọnwụ gị
o dị nwenụ wee ruo mgbe ị ga-abịa. Dị nwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị hụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke na ịhụnanya ya na Leo 14 popu anyị, Valerian bishọp anyị na ndị echiri echi niile. Cheta nwa odibo gị Emmanuel Mbaka, onye si n'ụwa kpọrọ ka ọ bịakwute gị, ebe jikọtara ya na nwa gị na oyiyi ọnwụ ya, mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnna anyị ndị nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ihu gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi, Albert the Great dị nsọ, ndị nsọ niile ndị mere uche ike mbụ ụwa tụ ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu nna ji ike niile, site n'ụwa tụ ụwa niile. Ebe erela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were na nkam obi kpee. Nna anyị bi n'eluigwe nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị na-arịọ o sebụrụ ụwa n'ajọ ihe niile. Were ebere ya udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewere gbanahụ nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Ọchịchị na ike na otuto bụ nke gị ebighị ebi ebighị ebi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Amen. Udo nke sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtanụ ibe unu ekele nke udo. Lee Jesu Kristi, lee nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Iwenụ m etosụọ nke ịbata ndụ m, ma kwụrụ eso okwu na-aga agwọ mkpụrụ obi. Isi na-etenu
quia pius est, requiem aeternam dona eis Domine, et lux perpetua luceteis, cum sanctus suis in aeternum, quia pius est. Dị nwanụ Jesu Kristi, ọ ga-agbanwe ahụ anyị na-adịghị ike nke dịkwa ala ugbu a, mee ka o nwee uyi ọhụrụ dị ka ahụ ya dị ebube. Ka anyị rịọ dị nwanụ na Chukwu, imeela ka o mee ka nwa gị bụrụ anyị akara na-enye ike. Biko meenụ ka anyị bụrụ ndị nke gị n'ime sakramenti nke ahụ na ọbara nwa gị. Anyị na-arịọ ka ị nabata nna anyị na nwanne anyị Emmanuel Mbaka n'otu ndị nsọ gị n'eluigwe. Anyị yọrọ nke a site na Jesu Kristi Onyenwe anyị. Ka anyị nọrọ anyị ndị mmadụ. N'afa ezinụlọ Albert nke nnukwu dị asọ nke ibe na-abụ ọra ukwu, anyị chọrọ ka anyị nabata mmadụ ncha na be anyị na St. Albert the Great Catholic Church ọra ibe na-abụ ọra ukwu. Anyị ka anyị nabatasịrị mmadụ niile, anyị chọrọ ka anyị bido nkene. Anyị ekele Chukwu onye anyere anyị nna anyị. Anyị nọ na njedebe udu mmiri. Yes, mmiri na-ezo almost all the time now. The next 1 week or so, we'll tidy up, we'll leave that season and start moving towards the dry season of what we call the winter season. Mana Chineke nyere anyị ezigbo weather ụnyaahụ. Ayọkwa ya si abiko ka onye anyị nke ka mma even today. And I think He has answered that prayer. Ka anyị kene, ka anyị kọọ Chineke aka Did I say I think? I know He has answered that prayer. Anyị chọziri ka anyị kenesiri Chukwu, ka anyị nabatazie mmadụ ncha niile bido na katkisi anyị, onye nke nọkwa na nnukwu ọrịa o nwee mejọ mee operation n'anya afụmdo change go glass anya ya. Yes, I wasn't expecting him to come out. Mana where your treasure is, there your hearts will be. Probably omagona ndibe mbaka dị nso bie osi ka ọ sụwa gala bịa n'oteghị aka. Yes, amam no agụ ịnọ ụtalị ya bụ ndị be mbaka ebuka, ma ndị mgbago na ndị mgbada chọọ ka anyị keme fa niile. Afọ na fa na-emekọ ọrụ, afọ gome ndị be mbaka, ndị ụmụ nwoke, ndị mgbago kafasi ndị ọra m afọ ọzọ fakịta na kafa dị na boys ebe fa nọ n'ilo na-aṅụ mmanya na-enegharị anya. So I want to thank the entire Mbaka family. Adam happy otu unu si emekọ ka ụmụnne. That unity of ifemende ndị nke a bịakwa ikwele facha bịa afọ ume oge. I think oge nọ somewhere there. Mgbago mgbago na-enyekwa aka, na-enye aka n'ife niile. Na mgbede unu afọ m ka ụmụ nwoke ndị mgbago si ebute oche na-edozi ife niile, na-ebute mamas boss. So that is the spirit. It's a good thing. Ndị na-eto eto unu enyekwa aka na mụrụkwa ife afọ fụkwa na you continue to do that. Na-adụrịtakwa onwe unu ọdụ
very important. Na-adụlite onwe unu ọdụ onye adịghị emeta ọfụma gwa ya na ọ dị emeta ọfụma na-eri aka uwe na-emeta ọfụma onye na-emetakwa n'ọfụma etoo ya sị ya nwoke ị na-eme ọfụma you are shining the light. Anyị na-ekenezi ndị niile na ebe ndị CMO ndị kwaya anyị na-ekene unu ndị abụrụ ndị ibe na-abụ ndị si esi bịa ndị abụrụ ndị St. Albert ebe unu nọ bụ ana dị nsọ. Na mbụ ekene m kradakara anyị ụka anyị kenere gị na-ekelekwa ndị kwaya ndị kara ụka ndị kwere anyị okwe ọnụ nụrụ ya n'igwe daalụ m. Na-ekelekwa mmadụ niile ndị bịara ebe a tata ana m asị ma ndị ya abịa ma ndị nọgọ n'ọlụ okwu nzu wee bịa ya ka okwu nzu wee na daalụ m. Thank you all. Site n'okwukwe anyị na Kristi anyị ji nsọpụrụ na-ebute ahụ nwanne anyị na nna anyị ile ahụ ya na-adịghị ike nke mmadụ. N'ihi ya ka anyị jiri n'ume a na-arịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kirịta ahụ papa anyị Emmanuel Mbaka n'ọnọdụ ndị nsọ na nke ndị niile kwerenụ gara aga ka o gosi ebere n'ikpe ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye ejiri ọnwụ gbapụta, onye akwụgoro ụgwọ oji, onye mere ka anyị na Chineke dịkwa na mma, na onye ebukwara n'ụba aka nri nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị ebi na aṅụrị nke na-enweghị njedebe na mmekọ nke ndị nsọ niile. Nyerenụ ya aka ndị mgbazi nke Chineke sotenụ ya maranụ mkpụrụ obi ya doro ya n'ụga dịrị ka onye kasị elu onye kpọrọ gị n'ala Kandi mbazi duregi nazabi Malado mpurabi dono ya duga Lilukoye kasi edo Yoya ezumike tete Oye wanye Nna n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi papa anyị na nwanne anyị Emmanuel Mbaka. O doro anyị anya na site na nchekwube anyị nwere na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dị ka ndị niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekpere gị n'ihi ihe ọma niile ijiri gọzie nwa odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ niile. Ya mere biko were ebere gee ntị na arịrịọ nke anyị na-arịọ gị onye nwe anyị. Kpọghere nwa odibo gị Emmanuel Mbaka ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị ka nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eje zute Kristi. Otu a ka anyị na nwanne anyị na papa anyị ga-esi nọnyere gị oge niile site na Kristi dị nwanụ. Amen. Onye nwe anyị Jesu Kristi ịnọrọ n'ime ili mkpụrụ ụbọchị atọ wee si otu a gọzie ndị niile ahụ ha dị n'ime ili. Ya mere ndị ahụ ha dị n'ime ili jiri nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Emmanuel Mbaka nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa ka ọ nọrọ nọ ya ruo mgbe ị ga-ekune ya nye ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ihu gị hụ ihe ahụ dị ebighị ebi n'eluigwe, onye dị ndụ na-achị ruo mgbe ebighị ebi.
Timothy o aga m ejere Timothy o nwanne m aka m agara Timothy mgbe dị ndụ n'ime ụwa ihe rịọma mebia ihe rịọma mebia ihe rịọma mebia ihe rịọma mebia ọmakobijonye ebia ọmakobijonye ebia ọmakosidiri me bia ọmakosidiri me bia onye na-eme mmezemu bia odogwu akataka bia olórí ẹ̀dàrí lówó agúnlẹ̀ jẹ́ ń bá bíà ọdún mẹ́bòjú dá bíà iná sínú mu chere na wíkẹ́ zemu bíà iná sínú mu chere na wíkẹ́ bíà iye rí ọba me bíà iye rí ọba me bíà olórí ẹ̀dàrí lóme bíà agúnlẹ̀ jẹ́mbá agúnlẹ̀ jókòó tó bíà iye rí ọba me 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 bíà.
anyị sokwa gị n'azụ. Onye ọbụla were oche. Ahụrụ m ọnụ Jizọs na-amasị were oche. Onye ọbụla Ị ga-ahụ na gị n'azụ. onye kere ụlọ niile bịakwa neta ụlọ gị nke gị. A na-akpọ gị onye kasị obi, onye na-edokosi n'eluigwe ya. Chukwu nsọ, onye kere unu niile, bịakwa neta mkpụrụ obi nke gị. Anyị enye ya ekele otu ebe ihe nne maka ihe na-eme ka anyị dị na-achị uwe ebe. Obi mmadụ aka mkpụrụ ebe ndị na-ekwe na gara aga. Ihe ezumike na-ebe ọdị nwere ezumike na ndokwa ha. Anyị agbaghị na nchedo ya. Elerịkwala ahịhịa anyị, emekwana akpa anyị, ma ada alụkwa anyị. Ife dị egwu, biko be anyị dochita nke ọzọ. Biko ọ na-agbasa ndụsi egwu. Onye nnukwu okwu na ọgụgụ niile ọ nkwado na tem ugbu a. Nke ahụ maka ego ezinụlọ ezinụlọ ma ego anyị agụ ya agụ mana ọnwụ obodo ya obodo ya na-ekwu ya ma obi nọ na-enweghị iji ego ta mmadụ niile na bọtọ mana ọ na-agba na-ekwu ndị ekwu ya ma onye ụgbọ anyị jizi ya ụgbọ anyị jizi ya mana ọ gaghị ikpe ọzọ n'ọrụ oge ekwu ya ma ọ gawa ụgbọ ịga ketolo ihe n'oge ebe anyị na-atụ anya na n'ụzọ niile ezi ka maka ndị mmadụ na-ekwu onye na-ere aka na ebe Anga kaji, apa ni si emo? Dia legaza. Uchenna bata. Today, Emmanuel, that belly do not go there. Everyone why? Si emo, you can announce na imo na delegate. My name is Ade. That's all. Next Saturday, National Convention, National Convention. Ima kisuka nende bono no munenge kile tukia baba oh diwa ni amen anu ati kana ku to di yes